onu da megbuologe anya ezuola ka isi ezu n'oge Igbo zue na nyimba 94.3 FM na Alaba na asị gị nnọọ ihe ọma ebe ọbụla na ugbu a biko were ekele ihe ka anyị na gị gbapụ azie ihe maka na ụbọchị ekele abụọ ndị kwana kpịrị na melakpa ole ịbọzikwa bọzio oti na ugbu ama m na ọpụghị ụka amakwa m na nwe onye ọbụla gị nọ n'ihu akpụrụkpụ tu mụ na oge na Clinton nọ anyị enweghị ihe akpụrụ oge mụ na gị nọ n'ihu akpụrụ Antonio mụ na gị nọ n'ihu akpụrụ mana onwe ihe na-aga ime taa onwe na gị meta anyị gaga n'obi onye nwere obi ịbara ihe ahụ ihe na-egwu okwu obi kedu onye nwere obi agaga n'obi obi gbara ọkụ ha nwere ebe o mere a na-eguzozi ọtọ mba onye a a na-eguzozi ịbịa lenu ịmadị ihe mere taa oyi ịmadị ihe mere akpọrọ m ya n'ekwentị ma ha gwara m na mfụkwa ụgbọala ọ zọrọ m na-abịa ọnụ taa chekwara elu amalile elu ka ọsa dela ntị oyi ịmakwana prince na-ekwugoro ihe na-eme ya asụ na mfụkwa ụgbọala ọ zọrọ m bịa ọnụ si ya Clinton how onye m jụrụ ka m jee atụ ya bịala ọrụ ịbịala ole ihe na-eme onye agụrụ ji kama ị ga-eme ya ị ga-ekweta ya bekee sọ climate mba fake it until you make it ọwụrụ ịga n'ụlọ ụka ugbu na ga-ebuwa kwewe amen ọ dị otu a prince agba gị ihe ma isi ha I claim it nna hana mmadụ abụọ ebe a nwere ọzọ n'ebe a makwa dị nta onwere ọzọ n'ebe a nna hana mmadụ aga abụọ nwere ọzọ n'ebe isi onwere ọzọ nọ hia oge ihe mere gị ihe ọma ga-aga na mmadụ abụọ ka m na-ahụ ebe a ihe ọma gị otu bishele imechi gara aga ọ ga na ebe dị anya ọ nọ na-ekwu okwu ma ọ ma jụọ sị ka onye na-ekwu okwu ahụ a na-achọ onye na-ekwu okwu achọ a na-achọ onye ọnwa achọ ọ bụrụ na onwe ihe mmiri ihe ọwụwa obere nsị na-emebi ike mee na tisaduyi ebe a adịla boiling atakara ji maazị narị ị na-anụ otu ahụ na-esiri n'iwe obere shi na-emebi ike otu a ka ọ dị agaghị m anyụ nchita ahụ aga m ịkpa shim ekwesị naanị mmadụ abụọ ka m na-ahụ ị na-ahụkwa m esi onwe onye n'ebe a chere nwaanyị para ị na-ahụ m mgbaziele mmụọ onwe onye n'ebe a naanị atụ onye ka m na-ahụ onwe ọzọ n'ebe a biko ya bụrụ ma adịola ebe a aka m hụrụ imeghere maịk atọ I'm surprised gị mee ihe eji mara dike eruola olee ihe ji maka dike gị metụrụ ya ka ọ onye oji ọ na-abụ ọjị na-eme mgbe o kwuru anyị ya nọ laspika ndị na-akaka achịwa m ọchị na njikwa ụgbọala m na-abịa nsili maazị Clinton kama ị ga-asị akwụkwọla ụgwọ ya nso oge weri ya oge kelee ọha na eze hafụ ihe nọ gị n'ọnụ onye so ihe nọ gị n'oge ịda olu hafụ iweri ya ọha na eze ndị nwe m ekele m unu mana mee na tisa adughị na ebe a dị very boiling ịghọtala ndị akwụ m kata Lagos go nwaanyị Istanbul ka ana m anara ya nke ọhụrụ maka na Chineke a na-agwụ agwụ asị m ekele unu mana ekele m pụrụ iche na-agachara ndị ọkwa ekele m na-agara ndị ọkwa west ndị na-ekele mecha nke ọma ndị m hụrụ n'anya nụ elele m anya ndị mpaghara ụmụ ahụ ahụ ka m na-ekele ha ndị hụrụ m n'anya afọ ole na-ekele eji ego mba o nwere ihe jikọrọ mụ na ha